onye nwere nne ya biko lezie ya anya ya mma o. Onye nwere mama ya biko ngwa lezie ya anya aya mma o. Maka nne ri ụtọ o mana nne bara uru aya mma. Nne mmiri oke mkpa o Chineke bule nne m elu aya mma. Onye nwere nne ya biko babara egwu aya mma Chineke na egwu aka ise o mama aya mma chiri Imo worldwide chirikwa kebu ibu na agba by this time. Nna m asị ebugharị egwu ebugharị ọnọdụ n'ụbọchị taa ihe ọma mere asị taa wụ ụbọchị ọṅụ ụbọchị niile abụ dị kwa akwa taa bụ ụbọchị ọṅụ na ụbọchị niile ahụ dị kwa akwa. Gwanụ m ihe mere taa wụ 4th of April ya wụ Good Saturday as Christ is rising from death. Piam Christ na-erozu amụpụta ezi nne Nneọma Lolo Dikones Oluchukwu Iregbu Osuje Mgbamgba 1 chekwa nne nke okwukwe nne gọvanọ wụ ya amanụ m ya na hey why you not 75 again when you are ka nwa 20 years. Yeah, when a woman decides to live a good life, because when you give out good will remain in you. But if you are a woman that always dish out evil, get can also. Why you not 75 years today? But look at her, very strong and very amiable. Yeah, want to hear the so imitations. People can easily come and imitate from her. Her life is fine. Her life is a reflection of who she is. Zuje umoye ofuma. Lele no lolo ugo chinyere. Hey, lolo ugo chinyere kwa wako me nga ge dash yego. My mother this, my mother that. Why are they jime egwu? Onye mere njisi n'ụbọchị taa. If I no go there, who I be? Na who. Imo wadwa akpi bu na ga bedo e ga alota ko ge. La gene. Nga lolo ugo chinyere batara Nigeria. Mmanya mege something dịka na esikem. Osuje mgbamgba 1 nọ na nwanyị. Nwanyị Chineke gosiri nye ya ndụ. Were ogologo ndụ saa ya mma nye ya amamihe nye ya brain full of wisdom and academic. Kam ga ahụ ihe o megela. Ama na ngụ otu week. Ote a ndị Moses shiri gakwuru nna anyị dị asọ. Na ọ gara ihe ọnwa abụọ mgbe adị ime Christ. Ote a ka m ga-eshi anọ nga ahụ. Ihe ọbụla anyị riri nga n'ọnụ mpiom. Ya m sị Chineke nna biko. Ote a mama anyị mege 75. Ọ ga-eme 80. Ọ ga-eme 90. Ọ ga-eme tibe na eme m nwa gị wa musu. Amen. Ana m eche ka ikwucha anụ. Iwa musu. Nekpekpe ha ga gba m nkịta ndị mmụọ fọrọ ala. Ana m na-eche ka ikwucha. Nkwucha be gị teme ndị Moses ga record kwe. Asị m ọ ga-eme 70. Amen. Ọ ga-eme 75. Ọ ga-eme 80. Amen. Ọ ga-eme 90. Amen. 100. Amen. 110. Amen. 120. Amen. Nga ka ekpere m ihe Chineke na jiza ka emetọpụ oke from. Ọ ga-arịrị ya ma ebe ọ zụchiri ụmụ ya ọfụma. If you lay a good foundation, children will took up foundation. Will it ya? Get fee, my bouncer. How do you them get fee? Here I wouldn't make him. Nay, wouldn't name Dikones, wouldn't name. Oh no, why you more be more? Hey, I got it again, Mama, I got it again, I am my. When you're in